Daalụkwa ndị ọma na-ege ntị. Ekene m nwoke kene nwanyị. Wesị ndụ mmiri ndụ azụ. Asị m mmiri atana m azụ anwụ na nke onye chịrị onye azụ elu. Ndị be anyị geenụ ntị. Abịago m ka m kwuo ka m si ekwu na ọkụkụ sịkwa na ihe nya ga-eti mkpu abụghọ ka ihe ji nya wee zaa anya. Ọkụkọ si na ihe nya ji eti mkpu wee na-eti mkpu abụghọ ka aka ji wee hapịa n'ọka maka ụwa wee nụlọ onu ya. Ihe anyị ka ji wee na-ekwu okwu a abụlọ na ya amaghị ife anyị ga-eme n'ọka ụwa wee nụlọ onu anyị. Nyawa ka nnu jụ efe anyị jụ ka na-apụta na-eti mkpu na-ekwu okwu ọka ụwa wee nụlọ onu anyị, maka na mgbe ọ ga-ebido ụfọdụ ga-asị amarakwa m na ọ ga-adị ọna kedu ife unu na-eme, ala Igbo na-agba yala yala, ana Igbo na-emebisizi. Ọnya ka anyị ji wee na-ekwu okwu a. N'ehihie anọ m ga-eji obere ohere wee gwa ndị be anyị okwu, most especially the Igbo politicians, Igbo political leaders. Ha nwa ka nwa igwe okwu a. Ha nwa ka nwa igwe okwu a maka na ndị Igbo na-ekwu okwu si na atụọla ọmara atụọla ofeke ofenye isi n'ọhịa. Just nyenụ m obere oge ka m wee hazie onwe m ọfụma, m wee nwee ike nọrọ anyị wee mekwani ndozi onwe m ọfụma, m wee nwee ike dosie fon ebe ọ ga-adị ka anyị wee nwee ike wee kpaa nkata ọfụma. Ndị na-achọ iru m rapụ na iru m ama apụta taa. Daalụnụ ndị ọma na-ege ntị. Onye unu na-anụ onye n'ụbọchị nke taata bụ Maazị Achebe Paul, onye nke ji MAP wee malụ. Eziokwu bụ ndụ nke mbụ na mbụ n'ala Biafra. Ndị be anyị, ihe m ga-agwa unu n'ụbọchị nke taata, the consequences of Igbo leaders neglecting the outcry of Mazi Nnamdi Kanu health issue. Through Mazi Nnamdi Kanu, through his lawyers, have cried out and they have published and shout that he needs an urgent heart surgery, meaning that his health na dies na obi ọ na-aya na akawanye njọ. Ọ na-akawanye njọ, is getting worse on a daily basis. And ndị Igbo, I know this very voice, this very message. Ha ncha niile akpa ntị. Ha ncha niile onweghị onye nchọrọ ikwu okwu. Anyị nụrụ ihe Gumi of Shaki Gumi, the leader of bandit Nkwu, that na Fulani henchmen are their warriors. Now, Mazi Nnamdi Kanu, who is not a terrorist, onye nke na fight for the Biafra restoration, biye nọ n'ime ndị DSS, a na-agwa unu na oyi obi ọ na-aya na ọ na-akawanye njọ, no need urgent heart surgery. Onwere onye unu ọ chọrọ iru n'obi. Ka m gwazi unu the consequences. The consequences of neglect the outcry of Mazi Nnamdi Kanu. Number one, ọ ga-eme unu affect na every plan unu nwe, both politically and otherwise. Ọ ga-eme unu ezigbo affect. O nwere effect ya. Number two, you neglect and fail to call for the release of Mazi Nnamdi Kanu. In no distance time, some people gauge maka that very issue where cause a huge catastrophe n'ala Igbo.
ụfọdụ ga-eji maka ya wee issue different kind of threats and different kind of orders from all corners. Ụfọdụ ga-eji maka ya all these criminal gangs get disguise on it wee bido wreak havoc on Igbo land. Ndị Fulani ga-eji maka ya disguise onwe ha as unknown gunmen nyebe gị order to sit at home anyhow and nobody will counter it because onye dị kant ajụọ gị in a fight against Mazi Nnamdi Kanu. Sorry. Okunu water. Now, kedu ife ji ndị Igbo leaders ebighite n'ọtọ? Ebighite n'ọtọ wee kwuo okwu ka nwoke because of Mazi Nnamdi Kanu health issue and because of n'aka ji Mazi Nnamdi Kanu. Ndị niile bụ ndị oshi ndị ekperima niile nọ na Biafra bụzi egbe kịta na-ezu oshi in the name of Mazi Nnamdi Kanu. Ụfọdụ jizi afa Mazi Nnamdi Kanu na-enye order sit at home 5 days wee na-elutu na-egbu ndị mmadụ. Obele oge na ọhaneze ndị Igbo na Igbo politicians and all these bloggers ha narọkwa afọ kịta na Mazi Nnamdi Kanu na-eti mkpu and IPOB gbakwa nkịtị. Kụọ ife ihe unu ga-eme ka ifo the reaction of those Igbo leaders. Ndị ahụ si na-enwe ka esi eme, ndị ahụ si let us follow it this way, we don't want am this way. Onwebekwa action ifulu unu take now. Maka na mgbe IPOB ga-ebido wee take their own action. Unu pụta mgbe a na-asị ọ bụ Igbo nwanne gị ọ ga-enye gị Biafra, ọ bụ imebi ala Igbo ọ ga-enye gị Biafra. Anyama agakwa Abuja ga-eme anything ọkwa na ala Igbo because we are Biafrans. Anything anyị ga-eme na ala Igbo. The consequences ga-ebute a very catastrophe, a very huge damage to the Igbo land. And we can avert, I will keep prevent these things now by Igbo leaders and the political leaders rising up to speak up and take appropriate actions to make sure that Mazi Nnamdi Kanu is released unconditionally, even if not for any other thing, because of his heart issue. I can remember person like Ambrose Ali. This is how they killed Ambrose Ali. This is how they suffered Ambrose Ali. Many of you don't know who is Ambrose Ali. Ambrose Ali is one of the governors in old Bendel State who hail from Ekpoma, Emado to be precisely. Kendi Bulu ona ketinyela Ambrose Ali n'ime prison. The people anagwa Ambrose Ali na yaho na Ambrose Ali. Before Ambrose Ali was released, Ambrose Ali have already the heart problem elimigia ime olige to the extent onwelozi ngwota. Then I told her posi Ambrose Ali oga nwuzi elo onwe. Today Ghana Emado Ekpoma ị ga-afụ na ọdị sọsọ ọhịa ka ọ bụ onwelozi ebe eji aga. Nobody remember Ambrose Ali and nobody was held responsible for the death of Ambrose Ali because the people of old Bendel State, the people of Bendel State, people of Edo, they were so coward and they are very foolish at that moment. Today, they are regretting it. And they regret one after the other. The same way, Ndi Igbo regret their actions today. Mazi Nnamdi Kanu must be released. I want every Igbo leaders to make it their priority to call for the unconditional release of Mazi Nnamdi Kanu, since the Nigerian court have discharged him and acquitted him, and the federal government have refused to take appeal against it. This is when the Igbo Geju will know anything that has to do election to avoid bloodshed in Igbo land.
Because the consequences of what you people are doing today will also affect any Igbo man napata for anything useless election in the zoo. The consequence ga-eme many people agagba many people ọkụ. The consequence ga-eme ndị ekperima ebulu egbe ha zuo osi achụnụ non-government. The same consequences ga-eme now. Onye ugwu nwere ike ịpụta or disguise onwe na ya na fight Mazi Nnamdi Kanu ovidio egbe n'ime ọhịa onye gị 7 days sit at home. As of that time, Imam onye ga-agbakwu ọhaneze ndị Igbo na-release press release na-akọgheri kita kunu ga-ekwu okwu maka the release of Mazi Nnamdi Kanu to prevent people, all these criminals using the name of Mazi Nnamdi Kanu to terrorize ala Igbo, so that you will prevent and stop it. Barry German dog. One more comment from you, I will block you. Abdalam here is on Ebia preach. My messages is not for everybody. Only my brain can preach message. I don't preach to umokoko. Eji brain how and wakam. On deji brain how and fundraising. On deji brain how a bapu. Eji brain give back catch up pulley. Put on a comment section. Ne showcase your stupidity and your nzuzu. Mazi Nnamdi Kanu etigompu. And the IPOB have respected all the leaders and the elder state persons in Igbo land enough. And it's time for the leaders and the Ohanese and Igbo and the elderly state people to reciprocate the respect given to them by the IPOB. Because aka unu jaga, okunu agata afufia. When the time will come, when IPOB will start, all of you keep silent now, should remain silent, because as it is now, none of you have called for Mazi Nnamdi Kanu release. None of you have called for action for the Biafra referendum. All of you pretend that all is well, knowing fully well that all is not well, but because of your greediness and your stupidity and your evil manners, you are busy now. You can go and open another one. I have blocked you. As I block you, I delete your comments. People will not see it. And well, look at unebi itelonto. Unamakuyabo heart problem. All yobi. All yobi kagwalu na Mazi Nnamdi Kanu na-enwe. Unechelu unu ga-enwe free and fair election na ala Igbo. Ebe Mazi Nnamdi Kanu ka na-enwe all yobi onwele na unu atụpụrụ ọnụ. Ka ekunu ga-eji wee ka amụ the people ngashu na ha na-use the name of Mazi Nnamdi Kanu na na-enyeri ọgwụ na emelo nka. Ka ifunu ga-agwa ha, you people have not issued any statement. Ke ihe mekiri unu ọhaneze ndị Igbo, ke ihe mekiri unu the leaders of ndị Igbo. Why can't you people, knowing fully well that this issue of Biafra can never stop until Biafra is restored? Knowing fully well that this issue of Biafra have bring a full stop for anything economic development in ala Igbo, you cannot move forward without Mazi Nnamdi Kanu being released. The Fulanis are busy protecting Fulani herdsmen. The Fulanis are busy doing everything humanly possible to make sure that they protect the Fulani terrorists and Boko Haram. Now, Igbo, look at what is happening. They are killing the youth that's supposed to protect Igbo. And after you kill them, who will now protect Igbo? These are the things in our water law from our people. Mazi Nnamdi Kanu command many millions of Biafrans and the thousands of ESN. And if anything go wrong, the men will turn their gun against the Igbo leaders. And I, MAP, will be 100 in support. I will support it 100 over 100.
because you're silent over the health issue of Mazi Nnamdi Kanu. Why can't ndị Igbo call for Mazi Nnamdi Kanu release to take his medication and the proper treatment? Because he have committed no crime known to any law. Even Nigeria government have set him free. Ihe anyị jekwukwa n'ihe a bụ ka ụwa nụrụ onu anyị, maka na mgbe ọ ga-ebido ka ọ yala inwe onye ga-asị na ya adịghị aware na ndị IPOB na ndị otu Mazi Nnamdi Kanu na-eti mkpu for the release of Mazi Nnamdi Kanu. Ka ọ yala ime mgbe ọ ga-ebido unu asị mgbe Mazi Nnamdi Kanu na-enwe dị ọrịa obi, did you people raise any alarm? What did you people do? Did you people call on us? I am AP Eziokwu bụ ndụ, today being the 27th day of December 2022, I am calling on every Igbo leader, every Igbo politician, every traditional rulers, and every religious leader to speak, call for the Mazi Nnamdi Kanu unconditional release. Nigeria is you torturing him, mentally and physically torture. And if you think that Mazi Nnamdi Kanu can be released without any action being taken, you must be very, very confused. You are deceiving yourself. Aijilaka aijaga, ndị Igbo must bear it in mind. Abanye next year, ụmụ anụ ọhịa, ụmụ anụ mpama, we can issue order, issue a threat, actually assassinate any person, hajira for unknown gunmen, after Mazi Nnamdi Kanu, tag onye ahụ saboteur, assassinate onye ahụ, and don't want anything again, police will not investigate it. Fulani are the people doing it. The Tinubu, ask yourself, ke ka Mazi ga-eji wee nọrọ n'ime prison? Or they get capital be na contest Tinubu malu the game anagba yali pay a lot of people no G contact ya one dwarf in Finland ke we destabilize capital be una na he use sense unu try to free and fair election, free Mazi Nnamdi Kanu, release Mazi Nnamdi Kanu. His only one statement will direct everybody and it will make everybody to stand still. Michael Obi, you ask question. I don't address people on comment section, but I look at your profile. I will answer you because it is very, very stupid. Because through your comment in Enani, all can they kidnap Mazi Nnamdi Kanu? Is it not Igbo leaders? Can they proscribe IPOB? Is it not Igbo leaders? If you are not stupid, that Nanaga the law useless, Nanaga na Obo Nanaga Mali, oh Nanagi Mahe, Ekajo Wagi, who are the people who kidnap Mazi Nnamdi Kanu from Kenya? There is no one Fulani who is involved in kidnapping Mazi Nnamdi Kanu and extraordinary rendition him from Kenya. Mpulanelia are Igbos. All of them are Ndi Igbo. Nile Mazi Nnamdi Kanu Bundi Igbo, Blonde Fulani. The people, after Mazi Nnamdi Kanu was discharged and acquitted by the Court of Appeal, you had Malami, the Attorney General of the Federal Republic of Zoo, told you people he want to consult the Igbo leaders before he will decide to release Mazi Nnamdi Kanu. And after the consultation, what happened? He keep on keeping Mazi Nnamdi Kanu because people like you who are evil are involved, and when the time come, people like you, or not many of you neku, today they are no more, they are all dead, and you will not be exception. You will not be an exception because people like you are the people Fulani are using. Mboge bido ichekwa na ị ga-abịa tụọ election mgbe aka ihe eji mana sorry for you.
Sorry for you at that point. Na-ekwu okwu akwụnakwa ndị akwụna abịakwuo na my platform. Gịnị ka gift adịele na-agba akwụna m pụtakwara ime na my platform? Lele dis ihe dị blọkwa onye nka na ọdịla mmiri responto. A na-ekwu okwu ndị dị ndụ ndị nwụrụ anwụ na-abịakwu na platform a na wao nekwanụ gift na-agba akwụna na-abịakwa ide something here. All the consequences of Igbo leaders towards Mazi Nnamdi Kanu outcry over his health issue. The consequences get near ala Igbo where they will never rise from. Oge tinye ala Igbo ebe ha mapụtanwu. On this note, ka nna agwa unu, the solution to all this crisis in ala Igbo today is for Igbo leaders to rise up and call for Mazi Nnamdi Kanu release. Call for Mazi Nnamdi Kanu release. If not, when Tinubu boys will be disturbing and scattering everything in the name of unknown government or using the name of ESN, IPOB will be looking at all of you. Mba unu like unu issue a statement from here to thy kingdom come. That is your own business. Because you have the chances to prevent it now. Call for Mazi Nnamdi Kanu release. And while any Fulani person non a prison today, even Boko Haram people, or well any of them non a prison today, man and Mazi Nnamdi Kanu who have committed no crime is suffering in the prison, and Igbo is busy looking for what is not looking for them. Elugu na-agba yala mana Peter Obi fụrụ ụkwụ o ji aga Benue State ije gwa gọvanọ Otom nyekwene ka enwe ID camp na Benue State, mana Enugu State mbụ onye Igbo bụ Peter Obi na-enwe ID camp, mana ndị mmadụ sị gị na ọ bụbelo president iji wee condemn ya, mana ọ bụrụgo president wee jewe Borno State na Benue State. Ọ ihe a mere Jonathan Jueda. Jonathan rapu his own people, Ghana build not. His own people get angry and voted him out. The same thing game Peter Obi, or rapu his own people now, Jena Pampa North. If you go Atiku corner Pampa East, if you go Atiku, even we care for up, Atiku Piana Zanzan Zamos Bozbo. Because I send here, Nakandi Bo Potanezuzu. Ngabiara Punu here, and well much time. But Malone na the consequences of Igbo neglecting the health issue of Mazi Nnamdi Kanu, it will be very huge to Igbo, and it will cause a lot of catastrophe. It will cause a lot of damage. That is all I have to say. Until I come your way again. Once again, this is MAP Eziokwu Bundo 1 in Biafra land. Ayandelebwa, no retreat, no surrender. I'm to pull any idiot to destabilize the election on. I will even support the person, let the person do it so that Ndibo Yamalife almost hey Biafra. Kachuko Kikabia Magozunu Nine. God bless DOS who are doing marvelously well. God bless Mazi Nnamdi Kanu. God bless the Eastern Security Network and our legal teams. All hey Biafra. IPOB, one family, IPOB. No retreat, no surrender. Asim ka Chineke kpondo to pilot ọkụ ka moto buchie ha ụzọ. Ise